ya mala bala kenta ngaji egwu. Ele kwenu condition o wetro nwe mbola galaga. Jụọ kwa ajụjụ. Abazu lelelo. Wajira mmengwu onwe. Yetu tru nwanyi 90 years swoyi. I level it up na we show level. I jelele tio. I jelele tio. Lo satola regini me. I jele a regina. I jele a regina. Regina wanya mwana mwaya ko. Ugumparo korobia e. Ugumparo korobia. Kenewe go jamu siga. Yahu mambonja e. Yahu mambonja e. Yana tokuro bishi e. I jelele tio e. I jelele tio e. Tofulasa ola regini me. I jelele regina. Ayaba. I jelele regina. Regina wanya mwana mwaya ko. Ugumparo korobia e. Ugumparo korobia e. Kenewe go jamu siga. Yana mambonja e. Yana mambonja e. Yana tokuro bishi. Ọkwara nke na-adị ego ma ya bụ ụlọ aka mere sagi na nwa chara na merụ. Chara ego ga dị ụzọ ma Anyị ntị, anyị nụrụ gị. Eziokwu enwere okorobịa. Eziokwu enwere okorobịa. Nke nne ma oke ji agba titi. Ya na nwa agbọghọbịa ye. Ya na nwa agbọghọbịa ye. Ya kpọmkwasị arepist ye. Ya na pụwa n'ụzọ ye. Ya na pụta n'ụzọ. Ya chọma trọbụ kpọma polisi na hụna. Ọkụ isi ya rie enu ya ye. Ọkụ isi ya na rie enu ya chọma n'onye a ga-akpa eji o. I jelele tio e. Otorelo. I jelele tio e. Tofulasa ola regini me. I jelele regina. I jelele regina. Regina wanya mwana mwaya ku. Ugumparo korobia e. Ugumparo korobia e. Kenewe go jamu siga. Yana uma bobia e. Yana uma bobia e. Yana tokuro bishi. Ọnwụ tara ka logbo eruchie. Oge ọbụla nnakọta ejesi n'okotu anya ọkwa ajụjụ. Onye na-adị ego ọkpa ịra nna ya kwụcha ya. Ya hụ ihe mara mma n'ime ahụ ya tụtụzie ya sị nna nna awa Ya wụrụkwa chukwu ịmadụrụ ọma afa. Ayaba ịmadụrụ igbo ole ha. Ọ na reality studio nke nọ na Lowry. Ọ ga-ahụ last bus stop kpọmkwem. o nwere ụmụ nwa ụmụ nwa were ndị kara ka nna m nụ. Ka ị na-abịa n'ala Owere ka ị na-abịa n'ala Owere bi na mbi na magbuola onwe ya. Keke na pepe na nkenkem ọgwụ moto ụmụ nwa. Gị na-ahụ n'ime ya gị na-enwe anya n'ime ya ka nwa agbọghọbịa ya nọzie ka ọ na-agbaga keke na pepe kpọruola ya abalị ụlọ. Keke na pepe bịa buru bebi si ka mi msue agbawo mma nwanyị ezigbo nwanyị ojeshi na agba ebido. Gị nweta nwanyị rị mma oshi akpa agwa ga-agba gị ya ya ruo n'ụyọ ya were azịza zamani mụ ya zajie ya mejie n'ifuma. Bakwa na kichin shela gị delicious gerie eji nwanyị wa agbawo mma nwanyị ezigbo nwanyị amagbuola onwe ya o. Nwanyị rị mma ka ije eje mba n'ala Owere hụna o. I jelele tio e. Tofulasa ola regini me. I jelele regina. Regina wanya mwana mwaya ku. Ugumparo korobia
ebule nwanyị si penelu ụwa ahara nke anawala madala ya n'ike n'ihi na hara emegbukwala nwambi ya ahara nke icholumo werele gbarimanụ ihe ara nke achịbọrọ afọ abọọla mkpọ onye ma onye iwu ebe ọbụla anyị tinyere isi ndị ma na chụgharị manya ihu ụmụna anyị tontonto akpa anyị tontonto anyị aga-abụ uru anya bụ akpa n'uru gbulaka ndị ma na gbakọtala kpọmana n'isi anyị bịa ma o ole na ihe jiri ma mma anyị na-etu ihe jiri ma mma o ọwụ ihe ji etigasị owere ihe ara nke eme ihe ara nke eme ụmụ owere ihe ara nke eme otu nwa Jizọs ekwuola ihe ara nke eme obere Jizọs ekwukwala chi ihe ara nke eme ụfọdụ mmadụ ka owere lee ihe ara nke eme achịbọrọ afọ abọọla mkpọ Canada ndị bi na Vancouver ndọma meje mmanụ anwụgbara m si yara nke eme ka isi lohiri nne m eri m ọgwagwụ n'ala Igbo lee Mr. Caminus One Man Ventures Ụzọchukwu Nwachukwu Ọhamadike na Canada nwokere mma Spectrum Publishers ndọma meje Ụzọchukwu kelele mụ Paul aka 106 ampa Evi Raymond ya wezi ọgọ n'ala Akabọ Mr. Chicken Nemo escape nze nwata na mkpere nwokọma ọsịmọ garịrịla gị ma asọ Mr. John anọziye John Canada Mr. Williamson na-eji nne m eze ndị Igbo na Toronto okorobịa mba itoli onye ọma Mr. Raymond mbọ ọmarịcha dị mbọ ọma meji aga mbaye aka na-emewe yazi na Vancouver ndị ọ garịla gị mma Prince Michael nwa bụ eze nwoke Rogers ọwụ onye mma Prince eji awụzie onye ọma meji mmanụ siga apọsụle Longinus nlemadị m nne m ọwụ ndesi m gama n'ihu shama ọ garịla m mma n'ụwa ọwụ ihe m ga-etigasị yara nke achịbọrọ afọ abọọla mkpọ ochimelu yara nke achịbọrọ afọ abọọla mkpọ ọkụkọ ga nwa mbịa yenye onye eze gbagore ọkụkọ ga nwa mbịa yenye onye eze gbagore ọnwa akọ ya ọkụkọ ga nwa mbịa na hụ na o yenye onye eze jakpụre ọkụkọ ga nwa mbịa yenye onye eze gbagore ọnwa akọ ya ọkụkọ ma mbịa yenye onye eze gbagore
Ọkụkọ nwambịa ya enyi onye eze kpagore ọnwa agụ ya. O nwere nwambi ya ya nwe onye eze japụrụ akpagala hụrụ ahụ aga manụ na ma ji ebe jere iri ego erukwa n'ebe jere iri ego onye nye zapa ego nwambi akpa ego onye ọbụla ebupụ ego ya eriga n'ego ahụ na-aricha onye esi alarụ ya jemanụ na bank jepara kosi sefụ na manarima nwambi ebe ọma kpochie m onwe ya na hụ na ọkụkọ nwambi ya yeronu na be makwa beganụ obega kwa o na hụ na landlord abịaduola tụpụrụ nwambi igwe echi ọkụkọ ga nwambi ya enyi onye eze na kpagore ọkụkọ ga nwambi ya onye eze kpagore ọnwụ dịla ọkụkọ ga nwambi ya enyi onye eze japụrụ ọkụkọ ga nwambi ya enyi onye eze na kpagore ọnwụ dịla anwambịa na parala ibu ya gbaganụ gbado ọnụ ụyọ ha ọmakwanụ kpocha bụ ụyọ ha ọmaghị ọ ga-agwakwa nne mụrụ ya le ego ala ererere nyelu nwambi ya do ọ ga-akụrụ onye akụkọ ụwa lee nwambi emebụọla onwe ya onye muji agụga onye we ogbenye kpachara kwanya ya enyi na nwanzọ nne m enyi na nwanzọ ejela malaka ọkụkọ nga nwambi ya onye mazụ ụwa nwoke ọ mara mma ọkụkọ nga nwambi ya enyi onye eze na kpagore ọnwụ agụ ya ọkụkọ nga nwambi ya nwambi ya kpachara kwanya gị ga-enye onye eze agapụrụ Ọkụkọ nwambịa enyi onye eze kpagore ọkụkọ nwambịa enyi onye eze kpagore ọnwa agụ ya. o nwere ihe afọ gasa na ma n'elu owe hụkwa nna ya eje ha ewu ọkụkọ nga nwambi ya enyi onye eze kpagore ọnwa agụ gị ọkụkọ nga nwambi ya enyi onye eze kpagore ọkụkọ nwambi ya enyi onye eze ọkụkọ nga nwambi ya enyi onye eze kpagore ọkụkọ nga nwambi ya enyi onye eze kpagore ọnwa agụ gị ọkụkọ nwambi ọkụkọ nga nwambi ya enyi onye eze kpagore ọnwa agụ gị Ọkụkọ nwambịa enyi onye eze kpagore ọkụkọ nwambịa enyi onye eze kpagore ọnwa agụ ya. Ewuricha nna ji nwata asọ ya mpi ukwu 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 Stefina mbata Madam China ịkraka nwanyị ọma ya gachiela gị o nwere ezi oyi m ayarị mma akala mba amaghị eri aṅụ nzọ akwa mazọra ya shuu mazọra ya ọ bụla nwere ya egbu ọ ghọtọ m egbu m ịza ya nara na m eji a ga-eji eri gị sa ya na chọga bisa eburu ego bi ya ya chọta bisa aga ma nwụrụ ọrịa m ọdịka nnanụ mba ofesi lọta nabara n'ụwa ọma na S5 ndị eze ya ghọrọ onye chi ebe ọ bụ ụlọ gafere n'ụwa anakpọ ya chairman ịhụkwa nna chairman Melody aghọkwa nna ya ewu ya wụ ihe nna ji ekwugasị ewurichara ji nwambịa onye dị dike na ala ji onwe ya onye ọbụla dị dike na ala ji onwe ya dị ebe isi aga ga-enyekwa nna maka kwụọnụ m ụgwọ m ya chebe ego m ewurichara ji nwata asọ ya mpi na bụrịba ewurichara ji nwata asọ ya mpi na ukwu
garịla gị masọ Shama Melody kelela gị onye eze ọ garịla gị mma gbarịmanụ ewu irichala ji nwata Ọ ga-anwụ na ihe sọ ya mpe na mrịba onye ọbụla si na ọma dị ya mana ọma ga-eri ya na wafọ iwo iwe ewu giricha ji nwata ga ewerekwo mpi gị sọ ya na mrịba girie tanki ogerie very much mgbana elemere nwa mpere elemekwere isi olume ee nụnụ anụ gbanye ọsọ nọ na gbawere ya ji egbe Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu ewule ewu dae otu nwoke mụrụ nwa gọọ ya asọmanya eto ọwa asọmanya sọpịa ya iwure nwe onye ọsọ anya sọpịa ya nke ọbụla ọ bara hụkwa nna ihe ọbụla hụrụ ya ekwuo ndị mmadụ ajụma ya asọmanya ele ihe na-ekwu ekwu asọmanya gbanwo n'elu ụwa anyị nọ wa asọmanya anya agwa nja bifọ ọ ga-arị gị ya arị gị ewurichara ji nwambịa sọ ya mpi na mgbịrịgba ma ọ na-arịa nna jụọkwa ajụjụ asọmanya anya apịala asọmanya anya apịa ewurichara ji nwata sọ ya asọmahala anya apịala ewurichara ji agọrọ anya zuzo zuzo ndị eburu nkata gba ya okpoto ọ ga-arị ya ya arị ya ewurichara ji nwata sọ ya onye ọbụla asa gburu egbule mmadụ egbule Ewuricha nna ji ihe ji plata egbu onwe maka ndị ji akagbu onwe gị akpata ozighị nke akpatara ewu Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu ewule ewu ahụ ewu daa Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu ewu mebumo Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu ewu ahụ ewu daa Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu ewu Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu ewule Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu ewurichara ji nwata na je sọ ya mpi agbịrịgba Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu i mere n'elu ụwa na-arịa nna m Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu onye jitala mmadụ ka neji adọrọla ya Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu asọmanya asọpịa n'anya Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu asọmanya asọpịa n'anya Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu asọmanya asọpịa n'anya Ewuricha nna ji nwata sọ ya mpi ukwu ewurigidere ji nwata na sọ ya mpi na mgbịrịgba Ewuricha nna